ga emene gị mụtụ kedu ka imere kedu ka ekesị ahụ kedu kwanụ ka mbazi si eruzi eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma nwere gị na bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ gaje afọ mbụ ọmalịcha abịa Igbo ya bụ na nke a bụ mbi na-esere m daalụ maka isere m ọ bụkwa niile esere bụrụ m mbụ daalụ maka ịnachite azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị ya ngalaba n'isiokwu anyị tata ma n'oge ọrụ ugbo bụ ya ị na-anya n'ihe onyonyo nke ifu na m na-enye gị oge ihe a na-akụ n'ọrụ ugbo oge ọrụ ugbo ka anyị ya ya bụ na ihe m chọrọ ime n'ihe onyonyo ụbọchị m chọrọ ịkọ ihe mana ihe m chọrọ ịkọ ọ bụ ihe m ga-apụ ezi kọọ ihe m chọrọ ịkọ bụ kukumba ya kukumba na anyụ mmiri bụ watermelon ịghọta ya usoro m ka m gosi gị ka si aka ya ihe m ga-eme bụ ịmariana bụ ihe a na-akpọ tilling of land n'olu bekee m ga-amari ana ọ bụghị na a ga-akọ ya ka esi akọ nnukwute ihe n'anya nke a bụ nke eji amari ana nke a bụ nke eji ewupụta ihe nke a bụ nke m ji akọ Chinekuzi yana iga wuro Nneko nwa anụ ekuzi nke esi amari ana ngwa wala gele ya anya ọ matakwara ya ọ mari ya na ahụ ọfụma mele anya ọtụtụ ndị ajụọla m sị m ka m ebi na ime obodo ka m ebi na obodo mepere emepe were na-abịawite n'ime obodo wee na-eme ihe onyonyo m ma nachi azụ nke bụ nke ugbu a ebi m n'ime obodo ya bụ ebi m n'ime obodo ebi m n'ime obodo ma eleghị anya ọtụtụ ihe bụ ihe mụ onwe m fụtakwara dịka uru ibi n'ime obodo nke na-adịghị na n'obodo mepere emepe enwere ọtụtụ uru dị n'ime obodo m ji wee si na ọ kara m mma ka m nọtụgodu n'ime obodo fi ndị iche dị ebe ọ bụ na ọtụtụ mgbe n'ime ndụ m bụ ebigo m n'obodo mepere emepe ma kpebie si ka m batagodu n'ime obodo fụgodu ihe gbasara ibi n'ime obodo uru dịkwa na ya nakwazi ọghọm dị ya n'ihi na eleghị anya ihe niile dị n'ụwa nwere uru ma nwekwa ọghọm dị na ya ịghọta nke mbụ n'uru m fụrụ ibi n'ime obodo bụ nri enwere m ike inweta nri ọbụla m chọrọ ya bụ nweta nri ọbụla m chọrọ etu ọbụla m si chọọ ya ọ ka ga-adị ọfụ ọ bụghị nke egotere desigide ma desi na igwe nju oyi ka ọ bụrụ na anyị nwere ihe dịka akwụkwọ nri oge ọbụla m chọrọ akwụkwọ nri agaghị m eche iche si na m na-aga n'afịa egote akwụkwọ nri ma ihe ọbụla mba n'akụkụ ụlọ mkpara akwụkwọ nri m chọrọ were mee ihe ọbụla m chọrọ ihe dịka oge a kịta bụ oge udu mmiri ọtụtụ akwụkwọ nri juru ebe niile nke mmadụ akọghị pụrụ onwe ya ihe dịka mgbọrọdị ụfọdụ na-akpọ ya mgbọrọdị ụfọdụ na-akpọ ya gbọrọdị ya bụ water leaf n'onu bekee ya ịnanya kịta nọ nke anwa onweghị onye kọrọ ya o juru anya niile na-achọ onye ga-eri ya mụ onwe m erikatago ike m ji eri agwụgo n'ihi na ya wuf anaghị acha acha ihe a bụ otu uru nri akwụkwọ ụgụ ihe ọbụla ị chọrọ bụ ihe ị nwere ike inwetanwu na-atụpụghị kobo ọbụla na-atụpụghị ego ọbụla ịghọtara ọzọ dịkwa ka ibie bụ ihe dịka gị na mmadụ imekọta ịbịa n'obodo mmekọta nwanne na nwanne na-aka atọ ụtọ n'ime obodo n'ihi na ndị Igbo tụrụ ilu si na ọkọkọ anụ ọfịa ọ gaa n'ukwu osisi kọọ ya ma ọkọkọ mmadụ ọ gakwuru nwanne ya ka ọ kọọ ya ịbịa na n'obibi ime obodo ebe ahụ ka ya bụ ilu pụtara ife nke ọma n'ihi na ọ bụ etu a ka ndị Igbo isi bụ ebi ndụ tupu ndị ọcha ewere bata ịghọta ma n'ile anya kịta na mmerịkọta nwanne na nwanne amaka n'ime obodo karịa ka ọ dị na obodo mepere emepe ka m were ọmụmaatụ ihe dịka ọmụmaatụ kịta na m chọrọ itinye ọkụ be m mana enweghị m ihe eji akpaka ọkụ enwere m ike ịgakwuru nwanne m si ya nye m
ma enwekwa m ike ịga na nke nwanne m mụtari ọkụ si ebe a nata nweghị ihe a kpọrọ ya n'ihi na a sị na ụtọ nwanne na nwanne bụ ichikarịa ma mụ onwe m echikwuo gị ịghọta ụtọ na nwanne ịdara m ndara gị mmetụ gari metụ m arụ ya bụ na ihe dị etu anwa bụ uru ọzọ m onwe m fụtara mmekọta nwanne na nwanne anwa bụ uru ọzọ m onwe m fụtara m ji si na ibi n'ime obodo katụ mma n'ihi na n'agbanyeghịkwa na ọ nwere ọghọm nke dị ara ya mana ọghọm dị uru dị ya ka ma sịkwa m kwuo uru dị ya ka nke ọma nke atọkwa uru ọzọ m fụtakwara dị na ya bụ abịa n'ihe gbasara mmiri abịa na mmiri dị n'ime obodo ihe dịka obodo nke a m nọ n'ihe ugbu a mmiri ha ele ya igosigo m ha ewu niile esonye ihe onyonyo m ịgafe ebe ndụ gị wee gaa na mmiri si n'okwute wee na-apụta nke abụghị akụrụ akụ nke abụghị ma anọchara ya bụ mmiri anọcha ọfụma mba nke a bụ nke si n'okwute wee na-apụta mmiri ọfụ ị gaghị eche echiche ihe niile ihe nri ọfụ ị gaghị eche echiche ma nje adị na ya bụ mmiri kọ na nje adịghị na ya bụ mmiri si na chi ịghọta mmiri si na chi na-anaghị afịa ahụ nweta ọzọ dịkwa ka ịbịa mụfukwara wee sị gị na ibi n'ime obodo dị ka ọkatụ mma na ọbụkwa na ọkacha mma mana ọ dị ka ọkatụ mma bụkwa ego maọbụ mmadụ ileta onwe ya anya ya bụ mmefu ego dị na ndụ anyị na-ebi kwa ụbọchị ọwụ ndị oyibo ha sị gị the cost of living ịghọta mmefu ego dị kwa ụbọchị abịa n'ime obodo kịta anụ anyị nọ ya ị gaghịcha emefuchi ego dị etu ahụ ma ị ga na-ebikwe ndụ ka onye ndụ zuru oke ịghọta abịa na nri ọ bụgodị ndị nweghị na be gị ọ gaghị afịa gị ahụ ọ gaghị ericha gị ego etu anwa inweta ihe ị chọrọ ka m were ya ihe dịka ọ bụ na ịchọ isi nri kịta elele ya anya ugbu a ihe dịka akwụkwọ nri nke anwa apụgo ihe dịka ogiri nke anyị ga-enwe ya n'ụlọ ihe dịka ose nke anyị kọrọ ya na be gị na mmadụ agaghị akpa ogologo okwu ịghọta ihe dị etu a ị ga-enwetacha ha ncha mmiri ị gaghị ego mmiri ego ị gaghị eche maka mmiri ọ bụ ma ndụ ya bụ ọtụtụ ihe dị etu a ị ga-afụrịrị ka ị ga-esi wee mee ma ụbọchị ahụ aga ọ ga-enwerịrị ihe ga-adabatara gị ịghọta ọ ga-enwere ihe ga-adabatara gị ga-egosi na ọbụladị kwa ụbọchị ọbụla na ị ga-afụrụ ihe ị ga-eri na-emefughị nnukwute ego dị etu a ịghọta ama m ka ihe m na-ekwu ọ na-abụkwa gị isi mana ọ bụrụ ma mụọ m ga-asị gị na ihe m na-ekwu bụ ihe nwere m isi nke ukwuu ọzọ dịkwa ka ịbịa wee bụrụ na-abịa n'ihe gbasara nchekwa ndụ na obodo abịa na obodo dịgasị iche obodo mepere emepe ọtụtụ mgbe ka mpụ na aghụghọ dị ebe anwa na-akarị ma igbu mmadụ ma ịtọ mmadụ ma ihe dịgasị iche iche mana ịbịa n'obodo ime obodo ọ bịkwa na ọ dịghị eleghị anyị ga-afụrịrị na mpụ na arụ na ihe dịgasị iche iche adịchaghị n'obodo inwere ike ihe dịka nwatakịrị na-aga akwụkwọ ugbu a ị ga-edinye nwatakịrị pere ezigbo mpe ịdịgodo afọ 2 na 3 o duru nwanne ya na-agara onwe ya akwụkwọ anaghị eche echiche ma mmadụ a ga-atọrọ ya anaghị eche eche ma ọ ga-ezute ndị mpụ na aghụghọ n'ụzọ mana mara n'obodo mepere emepe ma nwa ya anwa ịnwa ya anwa ihe ifuru iwere efuru ihe anụ inwe ike ịdị nwatakịrị nwere ike isi ebe a were ụkwụ gaba ebe ọbụla masịrị ya ị gaghị eche eche ma nwatakịrị anwa ma ndị ntọ ma ndị ajọ mmadụ ma ndị omekịtọrọ okporo nwatakịrị ya n'ụzọ n'ihi na ịma ụmụazị na-adịrị na ụmụazị nke nwere ike ịtọcha ha ga-adị dịka afọ 10 bụ ka nke dịka atọcha ya dịka afọ 7 o duru onye na ndị nke ọzọ enuru ihe ruo ihe dịka 10 ma 12 ha nche buru mmiri ha wee na-aga mmiri gachute mmiri ị gaghị eche eche etu ha si gaa ka ha ga-esikwa wee na-enweghị nsogbu ọbụla ifugo ihe awụkwa uru ọzọ m onwe m fụta wee sị na ibi n'ime obodo kakwara m mma n'oge ụfọdụ n'agbanyeghịkwa na ọghọm dị na ya dịkwa ya nkịta anyị ga-enwetazi ezigbo ụlọ akwụkwọ uru dị na ya ka ọghọm dị na ya ọzọ dịkwa ka ịbịa wee bụrụ ọtụtụ nje anụ a na-ekuru na n'ikuku na air pollution ọ bụcha ihe ị ga-enweta n'ime obodo n'ihi na ebe niile bụ ihe jupụtara na ndụ like the air is fresh ihe dịka nnukwute ogo ebe a na-emepụta ihe adịgasị iche iche ya company ga-pollute air ma ekuru ikuku na-ekuru ihe dịka ihe edoghị anya ihe edochaghị anya ihe eje jupụtara na ya ịbịa n'ime obodo ọ dịchaghị etu n'ihi na ikuku niile bụ ihe jupụtara ime obodo maka nwedị ihe ị ga-agwa m
ọ bụ ịzụ ụmụ anụmanụ ị ga-azụ nwere ike na-agarịrị onwe ha ebe dịgasị iche iche. Ị gaghị eche echiche ma ụmụ anụmanụ a kịta anụnwa ị na-azụ ma onye gị na ya bi n'ụlọ ọ ga-asị gị nke ma ọ sị gị nke ọzọ. Mba, ụmụ anụmanụ ị na-azụ ga-adị iche iche dịka ị na-anya n'ihe onyonyo. Nke anọ abụ nnụnụ abụ nnụnụ na-abụ ntụsara ya ihe ofegbara. Nke abụ ọbọgwụ ka m na-azụ. Ọ bụ na ị na-esekwa ya febe m setere nkịta. Ihe anọ bụcha ihe dịgasị iche iche ị nwere ike iritenu ịghọta ugodo n'ukwu osisi. Maka ịnọrọ ukwu osisi nso nwedị ihe chere gwa nkịta anụ a, nwedị ihe ga-agwa nkịta ga-eme gị ka m ghara isi gị na n'ime obodo amaka. Eziokwu, ime obodo amaka. Ọ maka uru na ọghọm dị na ya, gosi uru ya ka asịkwa gị na onwe ya ọghọm dị na ya, mana nke bụ eziokwu bụ na asị m kwuo, m ga-asị gị na uru ya ka nke ukwuu karịa ọghọm ya. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.